n'obi ụtọ. Naanị sonyere anyị maka imeta obi gị mma. Ma ọ bụ ugbu a anyị ga-achịpụtara gị egwu abụọ ha. Nke mbụ bụ egwu ọpụrụ iche. Ị ga-afụ ife ga-eme ndị ntorobịa anyị anụ iji wee gosi gị na omenala Igbo ga-adịrịrị. Ọ bụrụ na ị wetachara gị nke a kpọrọ egwu ọpụrụ iche, anyị ga-akpọbata gị n'egwu nke a kpọrọ Agba Ụmụ Ụwa. Anyị ga-agba ichepụta arafa ji wee gbuo ụmụ ụwa. Abụ m ezi olili na onye ndu gị Amaka Ọfọchebe wee na-asị gị lee m anya nke ọma, ị ga-abụ na ọ bụ egwu
egwu a na-asọ gị ahụkwazị n'ịmụrụ ọmarịcha egwu unu ji eme ụwa mgbede naanị kpọtụrụ anyị site n'akara ekwentị ị ga-ahụ n'ihe onyonyo telivishọn gị maka ịbịakiri ya bụ egwu unu nwere hazie ya nke ọma ma wepụtakwa ya ka ụwa dị nkiri ya ma nwee obi aṅụrị maka na ị maara ọ bụ naanị egwu pụtara ibe na-ejekwa mba o adịọma ji ere onwe ya egwu nke ịnụkọ ugbu a ka a na-akpọ akpọ ụmụ ụwa ịbụrụ ka ha si eme ya na-azọ ya azọ na-ahụ ya ahụ na-efe ya efe iji wee gosi gị na omenala anyị ga-adịrịrị ka ọ dị ugbu a ha ga na-enye m okwu egwu a ewee nje gwa ha ajụjụ ọnụ ịmata etu ọnọdụ egwu a siri wee mata mkpụrụ azọdie na ije eziokwu ọ bụ asụsụ Igbo ka eji agwa ya ndị ọcha na omenala anyị kacha nke ndị ọzọ mma. Ọ bụrụ niile anyị ugbu a ị ga-ahụ ndị mere ya bụ azụ ka ọ ghọrọ mgbakọ, ndị bụ isi egwu nke otu a, ndị na-akụrụ akụrụngwa dị iche iche mere na egwu a na-asọrịkpa ọnụ ụbụrụ. Nna ụmụ makwa ife alụrụ n'egwu a ka anyị mata aha gị. Aha m bụ Maazị Kingsley Nwankwọ. Maazị Kingsley Nwankwọ. Onye na-elekọta egwu anya. Ndị na-elekọta egwu anya. Atụ egwu na-abụ egwu ọdịnala mgbata ọgụ ọhụụ ka abịa n'Ọfịja. Kedu ihe unu jiri wee baa ya mgbata ọgụ? Egwu ọgụ ka ọ bụ. Ọ bụghị egwu ọgụ. Ọ egwu aha onye isi anyị Chief Timothy Nwankwọ bụ onye isi ọhụụ ka abịa niile na-elekọta ọhụụ ka abịa anya. Chief Timothy Nwankwọ ọ dịkwa ndụ ugbu a? Ọ dị ndụ. Kedụkwanụ onye ziri unu egwu a? Onye ziri anyị egwu a bụ Maazị Anayo Anụmba. Ọ ya nwawo onye ziri anyị egwu a. Kemgbe a mụsichara unu egwu a, onwego ndị unu ziri egwu a? O nwebeghị ndị anyị ziri egwu a, mana anyị ji ya win ihe dị iche iche na Anambra steeti ka anyị na-aga cultural dance n'Ọka. Mana ị chere na egwu a nyere aka n'ụzọ pụrụ iche n'ịkwalite omenala Igbo tụmadụ nke ndị n'Ọfịja? O nyere anyị aka ọfụma. Ọ ya nwa ka eji nụ aha n'Ọfịja, egwu n'Ọfịja, egwu mgbata ọgụ n'Ọfịja. Anyị na-ewu ewu na Anambra steeti, enwebeghị ebe dị iche iche anyị agabeghị egwu. So na otu anyị si obidokwe kịta, a na-akpọkwa anyị ngwo ndị zikwere anyị na anyị ga-aga mmemme ebe dị otu nwee ndị nke ka na-akpọ anyị akpọ. So na egwu a nyere anyị aka ọfụma ka anụ aha n'Ọfịja. Dịka onye isi nke egwu a, ama nne gbara egwu a tupu eburuzi onye isi kpọmkwem. A sị gị mere anyị ụkwụ na ugbu a, ị ga-eme? Anyị ma eme. Ngwa bite ọka. Nyere m nkwa. Egbu n'oge. Egwu ọbara agba nna anyị kwụdalụ sọ. Nwa mmadụ ma ka anyị mata aha gị.
Afọ mbụ Maazị Chukwunonso Okeke. Nnukwu akụrụngwa egwu edọgị n'iru kedu ife ọ bụ? Ife a bụ arụ nke ndị Igbo na-akpọ nnukwute ogene. Nnukwute ogene kedu ife ọ na-alụ n'egwu a? Ọ na-enyere aka n'ọkpa egwu. Ọ na-enyere aka n'ọkpa egwu. Ka anyị nụ ka ọ na-ada ka anyị mara ka o si tinye na akụrụngwa ndị ọzọ. Ọ bụ eziokwu nnukwute ogene ka ọ na-akụ ya ugbo o nyere aka na-akwalite egwu a mee m nwa ọkpa egwu ntụpụ nke atọ m nke a maka ka ọ na-akụ ka ọ na-ewepụtara gị okwu egwu. Nna anyị gwudalụ nwanne m ka anyị mata aha Maazị Ejike Ejiofor. Egwu ọ dịkwa gị ụsọ n'obi? Ọ tọgburu gị atọgbu? Ị naghị ezu ike? Akụrụngwa egwu a aha ya bụrụ gịnị? Kedu ife a na-akpa? Pịapụrụ anyị otu ọnụ. Nne ịgba pịakwa ya ọzọ. Tinye na akụrụngwa. Nna anyị ukwu daalụ. Ọ sị na nne ịgba na ọ na-enye ọkpa egwu ozugbo ọ na-akụ ya bụ nne ịgba mwepụta ọkpa ọ nara ozugbo mwepụtakwa nke ọzọ ọ nara. Ndị Igbo mụ ife fa na-eme nke ọma n'omenala Igbo. Onye ọma njem ọnụ ya bụ mmiri na-achọzi izo gbachaa n'oge egwu ala anyị na-abịara gị site n'ụlọ mgbasa ozi telivishọn Anambra Broadcasting Service Ọka. Anyị agbagofa ajụjụ ọnụ ijiri ntị gị nụ etu ọnọdụ egwu ha siri wee gbatakwuru n'ịgwa gị eziokwu. Ya bụ ọmarịcha egwu na-achọzi ibi mana ọ dịkwa nka nnọrọ n'ọgbọ na-ayọ ya ayọ na-ahụ ya ahụ na-efe ya efe maka na egwu mgbata ọgụ ọhụ ka abịa n'Ọfịja ọ sọrọ ụsọ n'ụbụrụ. Otu osisi anaghị eme ọfịa n'ihi ya ka m ji ekene BFS otu a Patrick Nnatụanya Obiọra Omega. Ndị a niile bụ ndị ọrụ anyị bụ ndị nyere aka hụ na ya bụ ọmarịcha egwu pụtara n'ikuku nke ọma. Abụ m Amaka Ọfọjebe wee na-asịzi gị ka ọ dịkwazi otu a izu ụka ọzọ. N'ịgwa gị eziokwu agaghị m apụ n'ọgbọ na-emeghị ụkwụ n'ala. Nyenụ m egwu a n'uju.